Something happened for inside my 12. We go make we all Nigerian come interfere. Something happened for inside my 12. We go make we all Nigerian come interfere. Nursery students with the goal and omona in them kilo make we know yan. Nursery one no way the goal and omona in them kilo make we know yan. Yeah, we dey happy for democracy. Why some useless ones them do them on the grace. Yeah, we dey happy for democracy. Why some idiots ones them do them on the grace. My brother, oh na useless food. Where man go live and man go die go. Where na useless food. Where man go live and man go die go. I say them born man. Them kill man no for inside AJUJU. I say them born out. They still land. It's the sound of the city. Echo 100.7. Afọ egwu dagara ya atụgharị ukwu egwu nwannụnụ mụta efere ebe ga-ebe dinta mụta agbawa agbabi ọ bụkwa na anya na-aga wam ka eji elokwu na-aga zamzam. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ihe ayasala n'obodo anyị abụ Naijiria isi akpa adịghịzi ebe ekere ya n'ihi ya gbalịa sonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya zuzere nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Mezie Obodo bụ nke ji abịara gị n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 bụ ụbọchị Tuesday ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede ka gị na ha nwee ike leba ya anya ma mara kene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anyị aka mgba. Cheta ahụ ekwu ije egbu okenye egwu ọnụ ije egbu nwata. Sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. Kia 5 ona bashiriko bana uranya kuranya papa yuko fire fuma aya katango ewa gumna super namia aye super aya katango agba ya onye ọcha ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ Mezie Obodo ọ kụọla n'elekere 5 o jirila nkeji anọ gata elekere 5 nke mgbede a anyị awụchago maka ya bụ ihe omume ka m juke na-ege kedu ka o si aga kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya nha n'ihe ọbụla ị na-eme na mgbede a anyị awụchala ịbịa mete gị mma n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 na ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo mana sị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma Igbo dị sam mgbede ọma nọ olu otu unu mere asị m ya gazichara unu ndeewo nọ o wee bụrụ ya ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara n'ihe omume anyị bụ Mezie Obodo nke taa mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igorobenye ụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwọ na mgbede a maka na nke bụ nkwụ na-abịa na mgbede a n'ihe omume anyị bụ Mezie Obodo anyị na gị ga-eso eme ya n'ihi ya ị ga-agbalị sonyere anyị na Facebook anyị ga-ebe ahụ ga-akiriwe anyị live zibatara anyị ozi dịka anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na nwatakịrị na ekwentị nwatakịrị na ekwentị ịma amụpụtara nwere ala ka esi mụpụta mmadụ n'obodo anyị abụ Naijiria ọkacha n'obodo anyị abụ Naijiria 5 years 6 years akpanyena ya ekwentị n'aka ama mme na aghọta
ile 5 years tete aka ndị nke odurushi ha na ị ga-ahụ ya nne ya were ekwentị dewere ya n'ihu tiri ya ihe onyonyo ga-mewe ihe ọ na-eme ị ga-ahụ obere nwa na-enweghị ka ọha nne na nna ya ewere ekwentị kpanye ya sị ya gbawa game ya na-etiere pịọm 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 ya na-apị amame na-aghọta isiokwu a ka anyị ga-elebake n'anya na mgbede a nwatakịrị na ekwentị. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ afọ ole ka ị chere ziri ezi nwata ga-eru tupu akpanye ya ekwentị n'aka? Ọzọ dị ka ibe ya wee bụrụ o ziri ezi nwatakịrị ikpa ekwentị? O ziri ezi nwatakịrị ịkpa gịnị ekwentị? Nke a bụ ajụjụ ọ ga-amasị anyị nụrụ kene ọnụ mmiri asụ gị gbasara ya na mgbede a. Anyị chọkwara iji ohere a mee ka gị bụ onye na-ege ntị mara na ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa a ga-ada kpọmkwem na obodo Avọ dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo, kpọmkwem na Central School Field Avọ n'ụbọchị Satọde bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ịbụrụ onye Avọ agbajọkwala ihe omume a maka na ọ ga-ahịọtọ ebelebe ga-egbu n'elu ebelebe, mgbadamgba ga-agba n'elu mgbadamgba. Cheta na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-ayọrị bịa n'ụlọ mgbasa ozi anyị ebe a anyị enwe ike gbaa ha ajụjụ ọnụ jukene ha njirimara obodo Avọ, ihe na ihe obodo Avọ na-asọ na nke ha na-anabata. Ọwa eko na-eme ọwa awụghị eko ọ dịla ọdọwa eko ọ na-ada ịkpanụ laud ka ọ dịkwa nwaanyị ọma. Chọrọ m iji ohere a meekwa ka ị mara na efe adịghịkwa n'okwu gbasatara dee Mike na igwe ọwụ nchọrọ igotere gị ụzọ ekwe ọgịga no green light so far. Chọrọ ịkọwa m na ịgbala breki na nke ahụ? No, I am on it. I am still on it. Aka nọkwa m na-agbagharị na-ele m omere ka Chineke ga-esi mee ebere anya m aba chara dee Mike. Ị ga-anọ na studio ebe a na-anụ ihe mụ na ya na-eme. Anya ga-achara ya. Ị gara n'ọtụtụ ugboro ịhụhụ ya. Ka ekwe ka anya ga-esi acharị ka uche hapụzie ka anyị were ego ka ha Chineke mee ebere anya m aba chara dee Mike. You go to hear the scores. Ị ga-adị n'ahụ the scores ọkwa m gwara gị maka na ọ gaghị adị funny. Kemgbe ihe a bidoro ọ na-eri m nri n'ahụ amashet ala m bụrụzi ọkpụkpụ dịka m nọ na-eche ihe ị ga-eji ọnụ agwa m, ihe ụwa gaji iji ọnụ agwa m, ma bụrụzie onye kpọchara aka lee ọkụkọ tiere ya akị. I'm not happy. Uche biko ndị nke you are not happy. Ọmụwa ga-asị dị ga I'm not happy ka ọ gị nwa ga-asị you are not happy. Which way? Ị na-asị you are not happy ọwa ego gị? I'm not happy maka o nwere ego gị furu na dete. Oteli kwere m nkwa. Ọmụwa ka onye ọbụla na-asị lee n'ihu Uche ji ga-eme. Oke nkwa m kwere gị kagode mụ nwa na onwe m ego m furu na investment a. Ndị investment ọ? Ị ma na izi igwe a bụ investment ọ project m. Investment of how much? How much are we talking about? Oh, 11,000 is nothing. 11,000 is nothing. Nwụfọ pịa wata gị si nye gị mana 11,000 naira is nothing. Nwụbiri pịa wata gị si nyeto gị ka ị ṅụrụ. Uche pịa wata wee go ole? How much is pure? Ebe ụwa zuoro gị ka ị karị dị na-aṅụ osimiri. Agwara m gị on time. That's na ọwụ na ma ga-emeli ihe a. Mana ọwụ na achọ m ịṅụ gị aka n'isi. Clara mee ṅụọ m jump m ọwụ ịṅụ m aka n'isi jump over me. Ọwụ ọrụrọ. Jump mụ nwa. Mana ebe ibidola ya bụ ihe. Uche ọ ga-abụ ihere na. I beg your pardon. Abala bụ ikwuchi m ntị na mgbede a. Dịka anyị si wee gba gị ya bụrụ ma anyị lọghachie anyị elebaghị anya bụ isiokwu a. Nwatakịrị na ekwentị. Afọ ole ka ị chere ziri ezi nwata ga-eru tupu akpanye ya ekwentị n'aka? O ziri ezi nwatakịrị ikpa ekwentị? Ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na Facebook anyị lọghachie ebelebe egbuzie n'elu ebelebe na nke mgbede taa n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Onye bụ onye ekere na ome mma ka ome njọ ọfụ n'anya onye nwoke eze ezigbo mmadụ n'ibu ụzọ o nyere ikorobịa kashi nne ọ na-enyere onye ọbụla kashi nne ma n'ụlọ ma n'ilo nwoke eze onye ọ na-eze nnụ ahụ
obi okocha ugbo di egwu agi mo pari mo meze ni suna mbogo no ya ma mi na supermarket isu odumodu neke na mi o echi mbogo ni suna mbogo no ezigbo mmadu ni buzo chukwu munyukpe n'obodo chukwu munyukpe onye bonyo akere no me mma ko men jo funanya de won keze ezigbo mmadu ni buzo onye ri ko bia kasine onye agakwa ma na-agarubeghị ebe a na-agala egili ije kodi gbamọrọ nze ma ọzọ anyị alọghachiela ịbịa leba ya anya bụ isiokwu agbadoro ụkpọ nwa na nwatakịrị na ekwentị ya bụ isiokwu ka anyị ga-atụ n'ekene nke bụ eziokwu agba n'aka n'obodo anyị abụ Naijiria wee bụrụ na iruo n'ọtụtụ ezinụlọ dịgasị iche iche o nwere ala ka nne na nna si wee mụpụta nwa ọ na-akpọta okwu ihe dịka afọ 3 afọ 4 ewere ha ekwentị ha ka gị na-ebunye ya mgbadamgba ekwentị na mbụ enye ya nke a na-akpọ game ya eburu ya aka abụ otu a pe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 
ebidowe ya etiwe ka apịara ya ụtalị you know ihe m na-agwa gị nwatakịrị 2 years 3 years 4 years 5 years gị hụ ha na ekwentị na-eme gịnị na-alụ ilewezi anya 9 10 11 years ụra atakwuru ebe ahụ nwatakịrị na gịnị na ekwentị na mgbede a anyị ga-ebuke n'ụzọ mee ka ị mara uru dị n'ịkpanye nwatakịrị ekwentị mgbe ọ dị ntakịrị meekwa ka ị mara ọghọm dị n'ịkpanye nwatakịrị ekwentị mgbe ọ dị gịnị ntakịrị mara na ị na-akpọbata gị mara isiokwu anyị na-ekwu nke ọma mara ka ị ga-esi etinye ya ọnụ uru dị na ya wee bụrụ ihe gbasatara ihe ọpịpị na-adị ara nwatakịrị dị otu a gịnị mfe maka na o bidola n'oge ma ya ma mi ghọtara ọ ga-adịziara ya enwezi ihe ga-na ụmụaka a na-asị a na-ebido n'oge chụwa ya bụ ewu ojii tutu gị na chi eji maka o bidola n'oge mara ihe even gị nwawo adult enwe ihe ndị na-aga amazi apị mana ya nwa tutu o bidola n'oge mewe ya bụ ihe ọ na-arazi ya ahụ pịa ọ pịala ka even enwe mgbe ọ ga-fonu gị ga-apị ga somewhere gị na-akpọzi ya ngwa amakpe m ebe fonu apịla isi ya bịa nyere gị aka tupu ị na-awụtịrị
o pepụla ya tila gị gị si nna lekwanụ m anya o ndịkwana otu isi mata ihe ya na ekwu gị n'anya ụtọ nwa si obere nwa sila wee mụtachi ihe ndị a niile. Ịkpanye nwatakịrị ekwentị mgbe ọ dị ntakịrị ọ na-eme ihe gbasatara ihe ọpịpị na-adịara ya gịnị mfe ama mme na-aghọta ya bụ ihe ma laptọpụ a na-ebu na apata ụkpọ ma kpọwa ha ma telivishọn ọ na-adịara ya mfe ime gịnị epe maka na o bidoro na nwatakịrị mee gịnị mụwa ya wee ihe mgbe ụfọdụ o nwere ihe gị nwa bụ okenye ịmaghị na ekwentị gị mana nwatakịrị ahụ mere gịnị ma ya ihe a bụ uru dị na ya bụ ihe yes uru dị na ya ama na ọ tụọla ọtụtụ ndị mmadụ n'anya na kedu ka uru si wee dị na nwatakịrị kpa gịnị ekwentị uru mere gịnị dị na ya ọ na-eme ọpịpị ihe ịpị ihe ọpịpị adịara nwatakịrị dị otu a mfe gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma. Ọzọ dịka ibe ya wụrụ na enwere ka nwata bidoro ịkpa ekwentị n'oge na-esi ahụta ụwa karịa onye bidoro mgbe o mere agadi echiche ya ọ na-echepụ ihe echepụ ịghọtala isi ụbụrụ ya na-agwọ nkọ bifo ị na-echele ndị kwere otu m si pịa echiche ya pịa o chebirila gị ebe a gị na-eme ka ị na-abịata makwa m gị na-adịdara aka ya nwa awụchala n'isi ebe a na-eche gị eche isi ya mee n'otu isi achere mgbachi otu m si eme ya na pịa uche ya na-awọ nkọ ọ na-echepụ echiche echepụ ọ na-echepụ echiche gịnị echepụ karịa onye ahụ ịma a sị etravụla na aka ama ihe karịa okenye nọ na ụlọ ime ekwentị wụkwa travel maka na ị ga-ejikwa ekwentị mara ihe na-eme gburugburu ụwa mara ihe na-eme na mba Amerịka ị ga-eji ekwentị mara ihe na-eme na mba isi ị ga-eji ekwentị mara ihe na-eme na ọgba aka irete ama mme na-aghọta mekwara na ị na-emekwa n'ihe gị mara ka ị ga-esi eche gị echiche ịma ya bụ ihe dị iche na onye na-amaghị dị ihe ekwentị na-akọ onye bịara nọrọ na vileji ọ naghị enweta infọmeshọn ọ maghị ihe ebe ụwa na-echewe ihu ọ maghị ka ekwe na-akọ ịhụna na ọ na-eme ka echiche nwatakịrị mee gịnị dị iche nwata dị otu a na-echepụ echiche echepụ nwata a na-akpanye ekwentị n'aka ilite n'oge kpanye nwatakịrị ekwentị n'aka mgbe ụfọdụ ihe ọ ga-adị na-eche ga-abụ ka ọ ga-esi hapụra gị obodo apụwa eziokwu maka na ọ hụ na ọtụtụ ihe ndị na-egosi ya na nwanna o si ya na ekwentị ahụ o ji gaa obodo oyibo n'ebe ahụ ga-efevọ ya karịa ebe o mere gịnị ọ dị ihe awokwa uru ọzọ dị n'ịkpanye nwatakịrị ekwentị mgbe o mere gịnị ọ dị ọ ka dị ntakịrị ọzọ dị ka ibe ya wee bụrụ nwata bidoro ikpa ekwentị n'oge na-ahụta ihe niile dị n'ụwa dịka ihe dị mfe ọ na-adị ya ka ụwa awụ just like this the twinkle of an eye ọkwụwụ ya na-echi akpụ ya iji wee maa atụ asị ya dee leta ịma ụwa dị mfe ugbu a mana o nwere ndị na-amaghị na ụwa mere gịnị dị mfe ya ebu ụzọ jụọ gị onye ka a na-edegara leta ga-ekpa aha ya ga-ehụ nwatakịrị aja ọtụọ ya daa kedu adreesị ọwụ ga-ekpọ ya edetuo ya ama m na-agwata details ndị ọ chọrọ imete n'aka gị ya emetechaa ya kpararam ya ga wegara ya chat GP si ngwa lee ọrụ gị rụwa deere m leta hazie ka aha ghọrịa ya gị chee na ya nwadere gị chee na ya nwa mere gịnị dere ya arụ ọrụ ya dị bupụtara ya chieri ya ama m na-aghọta chijima ya ma bupụta ọzọ dị ka ibe ya wee bụrụ isi ya ngwa jee zụta nri ekwentị kredit airtime a sị gị nna anyị gị nwa na nke ịga mgbe ọbụla ga na-azụ weta ekwentị kpakpakpa ọ pịala isi n'anya ozugbo nye gị ekwenye gị n'ekwentị gị na-asị anyị n'otu isi mee ya akwanyere gị ego gaga zụta ịma na oshila n'ahịa aga nkwa pịa ihe niile ọ na-ahụta ihe niile dị ka gịnị ihe dị mfe nwata ọbụla bidoro n'oge na-akpa ekwentị ihe awụchi uru mere gịnị dị na ya mana ibido n'agadi mgbe ikekwe mgbe ị gụcharala sekọndịrị skuul akpanye gị ekwentị n'aka o nwere ka ya reasoning ga-esi eme gịnị adị o nwere ka ị ga-esi ahụta ihe ụwa o nwere ka ị ga-esi eme gịnị mfat ịkawa onye analog ọkwa a na-alụ ọgụ ị ka bụ onye gịnị analog ịbabeghị na dijital anya ga-emepebe
ịbabeghị na digital maka na ụwa anyị nọ n'ime ya bụzi ụwa gịnị digital ụwa digital ihe niile a na-eme a na-apị ya apị ịgagode n'ụlọ ọba ego a na-apị ihe ị ga-amụtarịrị ka esi eme gịnị apị ihe ndị a oge efe anyị agafeela oge a na-eji mkpịsị ode kpakpakpakpa ihe niile kpakpakpa nwe onye nwere taịm ahụ ma ọtụtụ ụlọ ọrụ dịgasị iche iche ugbu a ọzọ ihe ọpịpị ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ gị chee na ụmụ akwụkwọ nwere taịm gị na ha bịa dejuwe spo dejuwe mgbọ o nwere ebe echebiri gị otu ahụ iso jụọ ha ya ajụjụ ahụ ka a ga-akọpịrị ya otu a sị nwanna rụọra m ihe a gị ihu ansa agba n'ekwentị ha yi aha ha wụ derewe ihe odide na wọta ihe a wuru dị na nwata ibido n'oge mee gịnị piwe ekwentị amami na wọta mana mgbe anyị toro nwatakịrị nke anyị mgbe anyị ka na-ebido uwe ebido mgbe ahụ nne na nna anyị mere ka anyị ghọta na ekwentị ga-eme gị aghọla ihe ga-aghọ n'ụwa na ekwentị ga-edufu gị onweghị ụdịrị orientation a na-enyefe ọhụ anyị ahụ gị ka ị na-akpa ekwentị na-akpasị ịhụrụ ekwentị a ịhụrụ ekwentị a ọ ga-eme gị ị gaghị enwe nlekwasị anya na agụmakwụkwọ ọ ga-eme gị nke a ọ ga-emekwa gị nke a ihe a na-eji ya agba mgbe ahụ imagine Nokia touch a na-eji ya na-agbara nwa futbọọlụ ndị a ya na-atọ mgbe ahụ imewakwana ihu nne na nna gị izoma ya enwere m fonu outside mana enweghị m fonu n'ime ụlọ chepe ya ma gaa n'ebe nzomere ya na nke ọyị m nwoke amami na wọta mana iwebata ya ime ụlọ na-ara m gịnị ahụ maka na nne na nna m chaa anya chara ekwentị ahụ a ga-akụja ya nọ n'ekwentị ahụ ka uche gị dị mgbe ahụ kwanụ ụdịrị ọmalịcha ekwentị e nwere ugbu a adịchaghị mgbe ahụ ụdịrị ọmalịcha ekwentị e nwere ugbu a adịghị mgbe ahụ mgbe m na-agwa gị ihe ahụ mgbe a na-eseparate ekwentị from batrị eseparate ya gị ratụ nke ị ga-aratụ n'ire lemon na-ebutekwa current gị batrị gị na-achaji gị wee jidekwa ekwentị gị o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị ha ma ihe anyị na-akọwa batrị gị na-achaji joy adị joy ga-adịgode na batrị gị na-achaji ekwentị gị eme gịnị adịara gị hapụkwa ugbu a ihe bịara bịa mee gịnị gbanwechaa ekwentị wụzi mma mere ụmụaka na onye na-enweghị ka ọha na-akpa nnukwu onye ị ga-ahụ nwatakịrị na-enweghị ka ọha lee ya lee ekwentị 2 million lee ya lee ekwentị 3 million naira na-enweghị ka ọha amami na aghọta nwata ibido n'oge kpawa ekwentị nke bụ eziokwu wee bụrụ ọ na-ahụta ihe niile dị n'ụwa dịka ihe mere gịnị dị mfe isi ya gawa Port Harcourt o werele ekwentị jụwa gị location how many minutes ka ọ ga-ete ekem where and where gị chee na ụka wa abarị ị nwere ike gị gawa mewa jụwa ajụjụ ya nwere onwe ya werele ekwentị meta location niile ọ na-ajụ mara ebe na-abịa junction na ihe niile ọ ga-akwụsị mara landmark ama m ghọtara otu a ka ọ dị tupu ị na-ajụchi anya gị parara m lee ya lee Port Harcourt ya na ebe ahụ agba anya ka gị chee na ọ wee egwuregwu ọ gwacha ọ nọ Port Harcourt mgbe ụfọdụ gị gawa ịzụ akwa gị gawa ịzụ ihe ndị ọzọ ya nwasị gị na ị na-estres onwe gị ya eme ọda online eweta ya maka na ihe ndị a mere gịnị doro ya anya ihe ndị a mere gịnị doro ya anya ihe mmadụ na-ama ọ karịrị ya ihe a bụ uru ndị dị na ịkpanye nwatakịrị ekwentị mgbe ọ ka mere gịnị ọ dị na nwata mana o nwere ọghọm dị na ya ọtụtụ ọghọm mere gịnị dị na nke a ịmasị ihe ọbụla nwere uru na-enwe ọghọm nke mbụ wee bụrụ o nwere ike imehieri nwatakịrị dị otu a gịnị anya nke a bụ ihe agba n'aka na-anaghị eji enyo eme gịnị ele maka n'uche ọtụtụ ihe ka ọ ga na-ahụkwa n'ime ekwentị ahụ ma nke ọma ma nke ọjọọ ma ebe nke ọ na-achọghị ịhụ enwe ndị na-eji aka ha eme vom malite onwe ha ịghọtala tutu na ma ya si ka oke ka m makwara ihe enwe ihe a ya ekiliki ekpa ya karị ya gawa ebe ọ na-amahụ ya eburu ya gawa ebe ọ na-ama ekwentị na-emeghiri mmadụ anya ọbụla dị okenye
ekwentị na-emeghiri okenye gịnị anya mgbe ụfọdụ ị ga-anọ n'ụgbọala anya gị dị n'ekwentị eburu gị bufee gị ụfọdụ mgbe ị ga na-eshi nri uche ihe isi were na ọkụ gas ọ na ha agbọrọ sometimes ya nọrọ nga ahụ taa chọzie ịba ọkụ ebe ị na-ekpo ọ ga-awekwa ọnwụrụ ọka ihe gara nkịcha ihe na-ayọ ọnwụrụ ọka gị anya gị nọkwa n'ekwentị mana ma ị ga-amatazi ahụ na ihe eme anya ala luola ime ekwentị a na-ekwu okwu ya ọ na-emecha ka o nwere mmụọ dị ya n'ime eziokwu ọ na-emecha ka o nwere mmụọ dị ekwentị ahụ na gịnị n'ime ama m na-aghọta mgbe ụfọdụ ilewechi ihe dị na ya onye na-enwe ya obi agaghị elite onwe ya jee mee ihe ọ chọrọ gị ime mere nne na nna onye nna chọrọ ka nwa ha nweta ihe ha chọrọ n'ụwa na-ejisi ya ike ebe ekwentị dị na-asị ya jiri ya nwayọ ebe ekwentị mere gịnị dị ọ na-emegheri nwatakịrị anya ọ na-emegheri nwatakịrị gịnị anya nwata ahụ nwere ike sị gị ọ na-agụ akwụkwọ online leave me ana m agụ akwụkwọ online iji ekwentị agụ akwụkwọ online mụ nwa abaghị hụ ya eziokwu ọ karị ha na Facebook maka na iletụ ntakịrị gị cheta Facebook gị cheta YouTube gị cheta Instagram gị TikTok wụzi ebe ọkụ ga-anọ gbasaa ọ na-emegheri nwatakịrị dị otu a gịnị anya ọ na-emegheri ya anya mgbe ụfọdụ nne na nna ya asị saa efere mee nka zakwa ime ụlọ ya bụrụ ha na ekwentị ahụ ọ ga-anọkata ebe ọ na-achị ịnọ ya chịrị ga ya chịtuo ya chịli elu ya chịtuo oge eme gịnị aga n'ahụ ya amami na-aghọta ọzọ dị ka ibe ya wee bụrụ akpụkpọ a na-ekwu okwu ya n'idiri oje o nwere total concentration ya focus awụhụ ọ chọghị distraction mana ịma iburu ekwentị mbife na amana nke a gị si ka mba ka iche ikwala ka ma meseji ka abata gị si ka ị marakwala ihe nka amami ghọtara o nwere oge ị ga-agụrụ agụmakwụkwọ ya achọwa ekwentị o nwere oge ị ga-agụrụ akwụkwọ ya ihe eme gịnị ya achọwa gịnị ekwentị mana ihe emebiela onye ukwu na onye nta buchazi gịnị ekwentị onye ukwu na onye nta bucha n'ụdị dị iche iche onye nkụzi na-akụzi nwata akwụkwọ na Facebook na-alụ nwata akwụkwọ na TikTok na-alụ ya arapụta ire ka mgbada clock it ịjụọ ya sị gịnị ka m kụziri ọ maghị mgbe anyị dị na nwata some rhymes ndị a kụziere anyị mgbe ahụ ka nọkwa m n'isi amami na nwata ya bụ ihe some rhymes ndị a kụziere anyị mgbe ahụ anyị dị na nwata ka mekwara gịnị nọkwa m n'isi o nwere ndị nke anyị ji buche egwu mgbe ahụ 1 babariba 2 babariba 3 babariba 4 babariba 8 bababa amami na nwata ụdịrị rhyme ndị a ya wụ ihe na-emekwa Clara nụtụla maka babariba babariba now that is the name we call it babariba one choke okay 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 onye mụrụ gị okay so okay ọ dị ego ya gwa ụtọ ihe ahụ anyị na-ekwenụ maka ya na ọkụ ị na-aghọta ọkụ ijiri aka gị ogbe asụ ọwụ oke mụrụ gị ọwụ ihe i kwuru ọwụ ihe ego ga ka nkwa akụ ihu ni osula gị na anọ na-asị nwa nche oke gị si oke so onye mụrụ gị gị si oke ọchakwa ihu ni ya na amamni ga-abịa ikwu nke ahụ ọ wụrụ the game onye game anyị na-eplay mgbe ahụ anyị dị na nwata amamni ga-ekwu nke ahụ ọ nwekwara nke anyị na-asị I kill my 1 star Who's I kill my 2 star? I kill my 2 star. I kill my 3 star. I kill my 4 star. I kill my 5 star. I kill my 6 star. Okay. Ọ dị ege. Ama m na agwata ya bụ ihe. Okay. All right. Ọ dị ege. I chere na mụ na gị ha. I chere na mụ na gị ha. Uche dị clever. No wahala. Osi wahala. Okay, mụ nwa ga-ahụ wahala. Ọ dị ego. Ya gwụcha ụdịrị ihe ajicha mgbe ahụ wee mee gịnị too.
rhyme na wọta enwere nke a na-agụ efanti na-ewuli elu ebe ndị paramari ga-ebi iya owe ebe ndị paramari ga-ebi efanti na-ewuli elu ebe ndị paramari ga-ebi iya owe ebe ndị paramari ga-ebi ihucha Uchenna Clever mgbe ahụ ma kpọọ Kimon mụ na kodom na-ala mgbe ahụ etecha gị ya ewere ele akịhịa manya ya na-enwu mgbe ahụ anyị na shọt anyị n'afọ ka a na-amanye ya kedu ebe ị hụrụ sandal ọ wụ okwu ọkpọrọ amami na-aghọta ekwentị dị n'ụkọ ekwentị mere gịnị dị n'ụkọ anyị nwa abịara mgbe ahụ kwenye na ịkram ihe n'isi amami na-aghọta ya bụ ihe anyị kwenyere na ịkram ihe n'isi gịnị mgbe ahụ iluo definition kpa amami na-aghọta what is democracy? Government of the people, by the people and for the people. amami na-aghọta nne m dem ọtụtụ ihe ndị ka nọkwa n'isi ma egene ruo taa maka na anyị kwenyere na ọ na-abụghị otu ahụ ị gaghị eme gịnị ị gaghị apasị mana ụmụ akwụkwọ nke ugbo enweghị time for those things. Ha enweghị time ha enweghị gịnị time ha enweghị time amami na-aghọta ahụ agwa anyị maka planet ndị enwere anyị ebuo ya ozugbo mvemchisom mana ihe a mee na gịnị agbanwee na isi akwa adịghịzi n'ebe emere gịnị ekedoro ya ekwentị emegheriela ọtụtụ ụmụaka anya amarachala ha ihe LLML miniri laugh out loud lol clock it abbreviation ị chere na nwa ọ hụrụ kedu abbreviation ị ga-akpọ nwatakịrị na-amaghị ugbu a n'ihi gịnị ekwentị gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma bụ ọghọm ọzọ dị na ya bụ ihe ọghọm ọzọ a na-ahụta na inye nwata ekwentị n'oge na-awụ na ọ na-eme ka nwata lite n'oge mụta ọtụtụ ihe na-adịghị mma anyị nọkwa na-ekwu ekwuchi ike e nwere ọtụtụ ọghọm nọ n'ime ekwentị ahụ uru nọ ya mana ọtụtụ ọghọm nọ n'ime ya e nwere ọtụtụ saịtị ndị ọ na-ekwesịghị ịga uche nwere mgbe m dọrọ na e nwere ka koodu ndị ga-eji gị blọkụcha some sites ịchọ nye nwa gị aha ekwentị mana ọ bụrụ na onye niile ma ya ọwa ụmụaka ugbu a ka ị ga-enye koodu ha nwa ga-eme koodu ahụ blọk ha ga-edikoodu a ga-ele koodu ahụ mee gịnị kụwasa ya ịma dịka isi wee kwuo ọ ga-eme ka nwata lite n'oge mụta ọtụtụ ihe na-eme gịnị na-adịghị mma ime oge anyị rurula n'afọ tupu anya amụta ihe wee ikpa iko amami na-aghọta ime oge anyị ruru tupu anya amụta ihe a na-akpọ enemiti iro mgbe ahụ gị na nwata ibe gị lụcha ọgụ gị na ya na-eme gịnị na-ayịkwa gị gaa na be ha jee rie nri kwuo na m gwara gị gị na nwata ibe gị ga-alụcha ọgụ gị gaakwa na be ha jee mee gịnị jee rie nri mgbe ahụ ka Jizọs lechara anya sị hapụ ụmụaka ka ha bịakwute m ọ bụghị ugbu a maka na onweghị ihe a kpọrọ ụwa gịnị mgbe ahụ mana nwatakịrị ga-anọ ugbu a nne na nna ya ebunyewe ya uche mụ na onye adịghị na mma ya nwa ahụkwana ya n'ekwentị ya nwe eme gịnị ahụ ya n'ekwentị nwata na-enweghị ka ọha a na-asụchicha ya ebe niile ma how many years m gbara ọtọ ma how many years ọkwa na ara na awe m mana ma how many years m gbara ọtọ agara ụwa ịhụ m ịhụ na Eve a na-agara mgbe ahụ tupu anyị etopụta gịlị mmadụ wee bere ya Chineke mere agụ bọbọ ebere mgbe anyị na-ata akpa n'ọnụ tapụta ire gịnị ọ wee tabeghị akpa gị n'ọnụ mba no I didn't do that no kedu nke ị mere egwuregwu normal egwuregwu mba ana nkwa m onye oke egwuregwu nke anyị kpọtụrụ akpọtụ mgbe ahụ ọ dị gị n'ahụ Clara ị ga-akpachapụ anya ịchọ ịra nnu gị taa akpa mana o emeela gịlị ụwa agbanwee na o wee bịara ya
ọzọ dị ka ibe ya wee bụrụ nwaanyị ọma ịkpanye nwata ekwentị n'oge bụ ijikwa aka gị efopụ mkpụrụ ọma ị na-akụnye na ndụ nwa gị ahụ. Mgbe ụfọdụ ị na-akụnye mkpụrụ ọma ahụ ị maghịkwa na iji aka gị eme gịnị efopụ ya. Ama m na-aghọta maka na ihe ị gwara ya si lekwa ọhụ ya n'ekwentị ya emere ihe ọzọ mee gịnị gawa ya si ka m traikwala ihe ka m try ike n'ihe a gị ndị a mere otu a ka m traikwala ama m na-aghọta ya si ka o mekwala eksperimenti ka ahụ. ama m na-aghọta ime ọ na-ekwentị ka anọ mụta ụmụaka onye nke kpara aka n'ọnụ ana m enwe mental health ana m enwe my mental health gị hụ nwatakịrị na-akpa agwa dị aṅa ịkpa ya aka ya sị my mental health ịbara ya mba ya ebewe akwa maka na ọ hụrụ ya na Nollywood abara nwatakịrị mechie ọnụ ya na akwa my daddy shouted at me. My daddy shouted at me. Gị ma na onwe gị Nollywood gara aga kpọrọ si ya okay I'm sorry my darling. Ama m na-aghọta ya bụ ihe. Gị ma na onwe gị wụ onye nna Nollywood bịakwara kpọrọ gị sịkwa I'm sorry my darling. Mgbe anyị nọ n'ụmụaka ime ihe a na-akpọ mental health. Onye na-asịkwa na I'm sorry my darling. Nne na nna anyị ga-ama the level of ụtarị a gbara gị tupu gị bewe akwa. Ọwapịa gị otu ubere ụtarị gị bechiwe ndị neighbors ntị. Beheriwe. Mgbe ahụ ị ga-ebe n'akwa with stitches. Ị ga-ebe akwa with stitches. Na-abịa gị na-akpọ ya n'enyi ha. Afọkwa ọ dị ego. Ama m na-aghọta gịnị ya bụ ihe ịkpanye nwata ekwentị n'oge ọ na-adị ka iji aka gị lee mkpụrụ ọma ahụ ị kọrọ na ndụ ya na-emekwa gịnị na-efopụ ya ka ọ dị Igbo mara nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata nye kene anyị ọsịsa na ajụjụ anyị ji n'aka na mgbede a. Afọ ole ka ị chere ziri ezi nwata ga-eru tupu akpanye ya ekwentị n'aka? O ziri ezi nwatakịrị ịkpa gịnị ekwentị? Ọ dabara adaba nwatakịrị ịkpa gịnị ekwentị? Ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Ịkpọbata ga-agbalị agbu okwu gị nke cheta na anyị nọ na Facebook na mgbede a ga-ebe ahụ zibatara anyị ozi bụ eziokwu. So naanị eziokwu ka anyị chọrọ na mgbede a. Afọ ole ka ị chere ziri ezi nwata ga-eru tupu akpanye ya ekwentị n'aka? O ziri ezi nwatakịrị ịkpa ekwentị? Ya bụrụ na ị mere ya bụ ọsịsa bulie ekwentị gị kpọbata na mgbede a. Ọ n'ebe ahụ. Mgbede ọma o. Ị ga-agbalị kpọghachie ọ ka nọ ya? Ị ka n'ebe ahụ? Ikuku ejichiela onye nke a. Mgbede ọma. Uche nwa grama dị ka aka m. Brodo yo. Mgbede ọma o. Brodo yo nwafọ Obodo. Ndewo.
ka kamle. Mgbede ọma. O jikwa igwe ụlọ huo. Ebee kwanụ? Agịbịa mmanya gị m ya because cheating akarịala. Onwe ihe ị ga-eme m ka m gbakwa gị nke wee eziokwu. Adịkwa onye mkpọrọ aha mana ọ dị mma onye kwe nkwa. Onwekwa onye mkpọrọ aha mana onweghị ihe onye ahụ ga-eme m. Hụha. Ka anyị na-aga n'ubi ji na-aka o. Ji akaala kemgbe erichaala ha ji. Uchele. Fati, gaa mma gị kara aka, ọ kara aka. Ndewo. I thank God for your life where you recorded everything. One after another. Thank you very much. So, no, my brother. Ọ dị mma mgbe nwatakịrị ruru 10 years. Enyi ya handset. La monitor ya. Ka ọ gara isila ihu ọrụ chịrị ọhịa bawa ebe ọzọ. Kedu ụdịrị ekwentị ị na-ekwu maka ya? Ọ bụ ndị nke ukwu ya ka ọ bụ ndị nke ntakịrị ya? A ga-ebido with kebọtịn. Enyi ya kebọtịn ala monitor ịma ma ọ ga-eyuzu within the bigger one. Ndewo. Enyekwana ya nke ọzọ a na-agba ọcha because ihe o ji dị mma inye nwatakịrị handset ịmụ wanyị nọ n'ime anyị ga-ala mostly Nigeria today. Ọ dị mma gwa parents ebe ọbụla ha nọ ha kpọtụ nwa ha mara ma nọkwa nso. So enwekwana ozi a ga-ezi nwatakịrị ezie ya without si ka gbaralawala ụlọ. Dị mma adịa monitor nwatakịrị ka ọ ghara ịlaghasị ijikwe handset tụwachi ya na ọleka ọnụ nwala agbo ya ajụọ ya si ya nọ la ọkaigwe road. Sagala monitor ka handset ghara ịkọrọpt that nwatakịrị. I still remember Odoyo nwafọ Ogbo. Ndewo ya gaziere gị nọ. Brodoyo ya bụ chere obi gị adaala nke bụ ụda. Ime eji m ekpe ya ọtụtụ ugboro na ihe eme na gịnị agbanweela. Ụwa atụgharịala. Ụfọdụ ndị na-ahụta ya dịka mgbanwe gịnị ọma. Ụfọdụ na-asịkwa gị na nna nke abụghị mgbanwe gịnị ọma. Na nke abụghị mgbanwe ọma maka na o nwere ka ihe si wee dị mgbe anyị na-etolite. O nwere ka anyị si ahụta ụwa mgbe ahụ karịa gịnị ugbu a. Mgbe ahụ anyị kwenyesi ike na ị na-ama ya akpụkpọ. Ị na-ama ya akpụkpọ na ihe mere gịnị ihe mere gị. Nnukwute ihe mere gịnị mere gị. Mana n'ugbu a n'ọtụtụ mahadum dịgasị iche iche e nwere n'ala anyị. Ihe ọbụla ị nwara amanye ha dịka assignment. Nwanne onweghị ihe gbasara ha na assignment ahụ. Aha ha kọpịa the same question ị kọpịrị kpam nyefee ya kọmputa n'aka si mewe. Ya mechaa ha ewepụta ya kparapara a na-agụkwana ya agụ. Amami na ghọta ịma this level of unseriousness mere ka ụfọdụ ndị lecturers ji awa anya. Ụfọdụ n'ime ha lekwana anya na ụmụ akwụkwọ ndị a ha dị unserious. Ha abịado aka n'ego iji mee gịnị napụ ha ego. Gona those days ị ga-ahụ ụlọ agbasa akwụkwọ ị ga-anọ n'ụlọ akwụkwọ gụgide akwụkwọ ya na-akụ elekere 7 nke abalị. Ọkacha n'oge ule. Onye ka na-agụ akwụkwọ? Onye ka na-agụ akwụkwọ? Ọrụ ka ahụ na gị ịhụ nga ịgafe agafe hụ nga nwatakịrị gụghị akwụkwọ. Onye ka na-eteta n'etiti abalị ya na akwụkwọ na-asụ ji ịnọrọ n'ime bọọsụ ebe ị gaji ilu ule gị na revise ihe ị gụrụ. Mgbe a nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị nwaanyị ọma o nwere ebe m nọ ghọta na ihe bren mmadụ na-apụghị ime adịghị. Onye mụ na ya na-azọkiri ịgba onye mbụ mgbe ahụ n'ụlọ akwụkwọ sekọndịrị. Mụnwa ụbụrụ na-agbakwa m nkọ hapụkwa na-ejide m akpụrụ ichiche everywhere. Mgbe ahụ abịa competition na-adịgodi tupu abaa na exam hall. Ya were size book o ji dee ihe niile o dekọrọ bịa mgbe ahụ nye m ya n'aka. So gịnị ịbịa ha akpala ọzọ imekpa m ahụ maka na nwa ahụ mere ụra anaghị aga m n'anya. For you to beat the best, you must be the best. Eziokwu. Ị ga-ama sacrifice onye ahụ na-eme. Mgbe ahụ ka enwere competition. Eziokwu. Nwatakịrị ewere akwụkwọ ji notebook ya o ji dekọ ihe niile kpanye m n'aka chinsake ya ma asake ya gbasiri ihe niile n'ebe ahụ. Wụọ ya wara. Ya sị ntọnụ ha to another page.
ma agbasi ihe ahụ gị na-elezi onwe gị ka iti Clara ahụ ajụọ m oyi ma mara kene na exam agụgo onye bịarala ihe niile nọ na notebook ya wụọ ya warawara gịnị ka ị gaji ile na exam ọ na-amaghị ma mara na o nwego nke 100 ma prepare ya wa anọdawa amamina wata mgbe ahụ m rụzie ụlọ masị ọwụwụ mmadụ ibe m mere ihe a ọ bụghị mmadụ ibe m mere gịnị ihe a ihe niile nọ na notebook ya ahụ Clara ọ macha ya duto gịnị o wepụtara time ma ụlọ anyị na akwụkwọ na-alụ gịnị ka a na-akọ Uche that time I could remember that time Uche n'abalị ịgụkwara agụ yes maka na ndị oyi m na-enwe mgbe ahụ around me ndị ma ihe ma ihe anụ dị associate with you maka na ị na-ekwukwa n'okwu ka gị na Natasha ha tọrọ ọ dị gị n'ahụ Uche mgbe ahụ mgbe ihe na-eme abịa school the next day gị bịa hụ onye ajụọ kwesị onye ajụọ ma enwe nke satara Uche ihere gị ihere onwe gị na-eme gị ihere onwe gị na-eme gị na-eme onye ka asala nke ka ekwu onye ka ebe na kemis onye ka ekwu onye ka gị si Chineke nna ya ịka nọkwa n'azụ eru n'abalị n'otu a gị bupụta ị ga-agụ ajụkwa kwesị akwụkwọ a na-agwa gị mgbe ahụ ihe anyị ji agụ ya nwa ncheoke ịma nke a na-akpọ nwa ncheoke a na-eji kerozin mgbe ahụ mụ nwanụ ama nke esi arụ ya mgbe ahụ onye na-amakwana ya arụ mgbe gị jiri ya na-agụ akwụkwọ isi na-ekpu gị anwụrụ si na nwa ncheoke na-ahịọchu gị mana Chineke ekweghị ka ihe ndị a dị ire n'ahụ anyị mgbe ahụ anyị na akwụkwọ na-alụ anyị na akwụkwọ mgbe ụfọdụ my mother tanyere gị kerozin ya sị mgbe ihe ọbụla ị na-eme mee ya ọsọ ọsọ tupu ọ na-agụ ị ga-aghọta na ọ chaala red amami na aghọta gị marazie n'oge adịghị maka igwu gị na-egbu gbuo na-egwu ka kerozin mụfuo amamina aghọta mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ praịmarị mgbe ahụ ịnwa anwa buo klaasị n'isi ị ga-adị ka onye lụzuru World Cup a gara aga kpọọ rizọt hapụkwa ugbu anaghị akpọzi rizọt a na-enye ya enye ino maka na obodo anyị bụ Naijiria ihe emeela gịnị agbanweela a na-enyezi ya enye onye nke bịara were ya were gawa iru ezi ndị bekee gị mgbe ụfọdụ esendị ara onye nne ma ọ bụ onye nna esendị ara ya rizọtụ nwa ya na fon mgbe m na-agwa gị ihe akpọwa rizọtụ ọ na-adị ka seremoni ka a na-eme nne na nna a na-amanyecha kanopi onye ọbụla ama ntụọ kelee nwe ya gbara amami na nwata mama nwunye mere ya adị ya proud ebe niile na-adị ji ebulie igbe okpu onye gbara first position onye gbara second position onye ozugbo akpọrọ first position nne gị akụnyere gị anya otu akpọ ọtọ second nọhụ na ya nna gị gị chee na smile nna gị na smile ebe ahụ na o si ya n'obi akpọ ọtọ dị nọghị ịma akpọchara ala first second third ahụ ana m ahụ ndị na-agba ndị atọ ha na-akwa na-eme tụlekere maka gị nwana onwe gị na-anọghị na top 10 onye gbara onye atọ na-ebe akwa nne ya na-eji ya na-asị ya ebezina tụlee maka gị ma na-anọghị na top 15 makwa mgbe ahụ nkwa niile a na-ekwe gị a ga-azụrụ gị ka a ga-emere gị ka gazi na-egbata ahụ ọhịa o nwere ndị ọ na-akpa ekeresimesi enwere ike iji maka ime ya ọfụma na agụmakwụkwọ asị ị gaghị asụ akpa ekere gị chee na ụka wa abarị ị gaghịkwa asụ ya ị gaghịkwa eme gịnị asụ ya gaa n'ụlọ akwụkwọ ma inyo buo klaasị n'isi n'obi ya wahas igoye nta maka na ọ na-egosi na edeghị gịnị serious o nweghị ihe iji agụmakwụkwọ gị wee mee gịnị kpọrọ akpọcha ya mgbe ahụ lọtawazie ndị nọ n'ụzọ ị gbara onye ole gị isi ya mamili ihe mgbara lee ihe nwam ịgbalịala ewere ego ihe niile keep your hand one place biko gift awụrụ wọta thank you gị nwa bụ onye buru klaasị n'isi ndị na-ebu klaasị n'isi a na-enwe okpo ọzọ ha na-eji ala ị ga-eme another appian way ị ga-eji amị ihe a na-agbakwa gị ọ na-eteke time ọ na-erichakwa 2 months tupu mkpụkpụ ya akpọpụ gị n'ahụ ama m na aghọta ele anya na ị na-ebukarị klaasị n'isi achịta mma akpọọ gị
ọrụ dawa ọrụ ike ọrụ gadị na-akpọ gị maka na ama na ọwa ebe karịa gị mere gịnị dee ihe ọbụla a ga-eme ihe ọbụla na-abụghị aja tọrọ ya a na-ajụsị kọma mpụta n'ihu kọmat bịa nọrọ maka na ijili aka gị chụzuo ya karịa amami na ghọta mana ihe eme na gịnị agbanwee na gbakene nwatakịrị dara ada n'ebe akwa n'ụwa nke ogbe onye nne ga-ejide ọnụ ya gwa gị sị enyekwala nwa m nsogbu nke ga-aba uru ga-aba uru nke ga-aba uru agụmakwụkwọ ọyawa ihe na-ewu agụmakwụkwọ ọyawa ihe hara m nwa ọ na-agụ ka gịnị o nwere ndị gụtara digrii eji ya erijugo afọ ka ọ gịnị Chineke ma egene nyere anyị aka ọ dị ego ọ dị ka anyị lọghachie n'ekwentị na mgbede a ọ n'ebe ahụ mgbede ọma Uche na Clara ya gazie Uche alịkwa ka ị na-ama eka ịkpọrọla ngawa ebe m na-amaghị ọ dị ego ana m Uche mana n'ihi program erere m telivishọn na zorozie redio imekiri a good choice imekiri a good choice are you getting friji ọ n'ebe ahụ rekwuo ya Uche ọ bụla ka ọrụzi shọji were akpọ ọ na-egbole m egbo Uche na enwe ka ị na-ama ha ihe niile ma mgbe a na-eji nwanche gị aga akwụkwọ ma mgbe e buru slate ịmata ihe ndị a niile slate wu nke echi no slate wugodi recently ọ dị ego ọ dị ego ilewala anya ebe 70 years ọkwa ya ọ dị ego gaa n'ihu kedu oge ziri ezi ịkpanye nwatakịrị ekwentị ịhụnanya ya na a na-ekwutacha ihe ya na ịkpanye nwatakịrị ekwentị ịhụnanya ọ na-emekwe ha anyị sikere oge amatakwa ihe hapụchagodo na ihe nke ụmụaka megere na ịmara ekwentị a nwere 2 ways but mgbe ahụ ụmụaka from game ahụ ndị ka ga-amụta ihe ga-echigbe n'ime ya nakwa ha etolite mgbe ahụ iji na-apịzi ihe ọbụla ị na-apị laptọpụ ndị aga nara ha kọmputa aga nara ha ọ ya ofu ihe ụlọ n'ime ihe ndị a but amaka m na nne na nna ihe na-eji eme ihe ndị ahụ mgbe ahụ jọs ka etinye mee ka nwa ha agba nkịtị tie lepụrụ anya ka eme ihe a na-eme ọ ya one of the things ha na-eji eme ihe ndị a pụtara ihe invariable ọ na-enyekwa ụmụaka ha aka ahụra m ụmụaka na oge pịwa ihe ekwentị ndị a ihe erukwe mgbe ha etotere na ha gazie na skuul ụmụaka ndị ọzọ ga na-ahụtazi ya dịka ha novice into the train but ndị nke a na yarị ha izi n'aka iji na-apị laptọpụ apị kọmputa ndị a o mekwara ebe ụmụaka m nọ mgbe ha bikọsa ebire m ha laptọpụ n'oge so mgbe ha rụzi na dịse jamb ndị amaghị m ọra ha ahụ champion elele ha pụta ndewo ya gaziere gị nọ na Facebook anyị na nke a si n'aka Festus Ezekwe ọ sị isi ụmụọkanne zibata ozi gị si afọ 18 tupu ọ malite iji ekwentị ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Christian Osuọha ọ sị 17 or 18 years na ọ dị mma na ọ dị mma ọ sị Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị nọ anyị ahụ na nke gị Hearing Precious ọ sị mgbede ọma nọ ndị nke m kedu ka anyị mere anyị dị mma ọsọ ọhụrụ anyị n'anya nke ukwuu na ọgụ Uche na Clara biko na mgbalị azụtara Clara igwe ahụ na anaghị m asọpọtụ ịzụtara ya igwe ahụ nzụtara ya nke buru ibu na mfat ihe m kwesịrị igotere Clara wa ụgbọala aga m egotere ya ụgbọ mmiri ka m ga-egotere ya ịhụ na nke m nwa na-agba ọsị ọgụ Uche na 18 dị oke sai raidon ya gazie mana nwaanyị ọma 18 years ọ dị oke ọ dị oke ebidodo na nke obere zụtawara na ya na nke obere onye ruru 18 enyewa ha ya nke obere ntụgodi ya nke obere nụ ka ọ ga-eji ya bazie mahadum enyezie ya nke nnukwu mana ekwe ndị nọ 18 years bakwarala mahadum ọ bụ ihe m na-agwanụ gị na ndị nọ 17 ịma otu ihe mmụnwa wetara n'ebe ụwa dị bụ na ihe na-agbanwe gị soro ụwa na-eme gị na-agbanwe
anaghị m asị gị gaa kpawa agwa ka onye 19 kiri di m. Ụwa na-eme gịnị? Ụwa na-agbanwe agbanwe. Nke bụ eziokwu wee bụrụ anyị abaala digital age. Digital era. Anyị apụọla analog. Anyị agafeela that period. Ha nọzi n'ime ya ugbu a gịnị? Digital. Ị ma na n'ụwa digital a o nwere ndị na-enwe ya akaụntụ. Ana m agwa go. O nwere ndị na-enwe ya akaụntụ. Enwe ndị na-enweghị. Onye na-enwe ya akaụntụ ejila aka ya kpebiere onwe ya na onwe ihe jikọtara ya na big transaction n'ụwa. Ịzụ ụgbọala, ime ihe ego na-ada ụda maka na enweghị gịnị akaụntụ. Esi biko ike ndị bankị arị ya na mba enweghị jikọrọ ya na ndị ụlọ ọba ego. Ị gawa ịzụ ụgbọala ị ga-ebu ego ya n'aka. Gị na onye ga-agụ? Amami na-agwata ya bụ ihe. Ọ na-adị mma ihe na-agbanwe, onye ma ihe sorokwa ihe na-eme gịnị na-agbanwe. Eme ihe soro ihe na-agbanwe. Ihe ndị a dịcha mma mana o nwere gịnị time. Ndị ọcha rụpụtara ihe ndị a mere ya ka o wee nwee ike nyere anyị gịnị aka. Ileziekwa ya anyị ga-ahụ na ọ na-enyere anyị aka n'ebe o buru ibu. Ọ na-enyere anyị aka n'ebe o mere gịnị o buru ibu. Inweghị nne, inweghị nna, ekwentị nọ ịkụziri gị. Ị gaa na the right source. Gị hụ onye ga-aghọrọ gị nna ebe ahụ, ghọrọ gị nna. Na-agbazi gị. Amami na-aghọta. Na-agbazi gị. Mekwere onye nke ị ga-agakwuru ya emebikwuo gị. Ihe niile wo nkụzi. Aghọta ya bụ ihe. O wee bụrụ ya. Nke ọ dị ka anyị gaa n'egwu ezu ọkpụkpọ oku na mgbede a. Ọ nọ ebe ahụ. Uche Ankara, unu anọla ya. Ndewo. Awụ etudo ka na-ekwu esi mkpụrụ na-akpa. Uche abeg onwe na-agụ m abịa nọ na Nwatakiri. Onye otu m ga-esi nwetụkwa n'unu, ewekwana m gị fon. So, nwa na-atụ ka m na-anyetụka n'unu anya. Chai, kedu ebe ị na-anọ? Anọ m na Maternity Junction. Otu ụbọchị ị ga-ahụkwa m ma agafeekwa n'ihu gị. Manyekwa na ana m agafekwa ebe ahụ. Ikekwe ịhụkwa m ị gaghị ama. Ị na-agafekwa ana m ere restaurant. Aha restaurant m ọwụ aka Chukwu dị ya. Ozuole. Akpọzila. Osule gị. M gafewe ebe ahụ ma ede ihe n'ihu m ịnụ. Sị awụ m Uche Clever. Mara na nna agafe gị hụ m. Uche ihe ọzọ ị ga-emekwa gị ụgbọala ka nụ sakanụ klera power bike machine ka m tụkwa ya biko kwa mana ịhụnanụ ọwụhụ fọt m ọkwa ana m agbalị. Power bank hapụzi igwe power bank power bike. Power bike. Clara ga-agba power bike na ụzọ Imo steeti a. Abeg, nwatakịrị ga-adị mma ka m ga-etinye ya fon. Ihe meziri n'ụwa ebe ahụ bụ ịbịa nyezie ha fon ahụ ụwa na-echezi ụra abalị so ụgbana na-echezi echiche. Onye mere ya na tịtụkwa n'oku anya ọdọdatị. Ndewo, ya gaziri gị nọ. Ekwentị emebiela gịnị ọtụtụ ihe. Nwaanyị ọma, ị ga-ahụ obere nwatakịrị na-enweghị ka ọ ha 13 years. Ọ marachala steps eji agba nwoke enyi. Ọ mara na steps nwoke kwesịrị ịgba ya enyi. Nwoke ahụ na-efologhu steps ahụ ya sị onye nke a ọmaghịdị ihe ụwa na-akọ. Ọmaghịdị ihe ụwa na-akọ. Imagine somebody chatting you chatted me up, you asking me what is your name. Is that how to start a conversation? Can you imagine? At least you should start with a romantic name. You know? Oh, wow. Hello, Beauty. Ọtụtụ ụmụaka agaala far. Very far. Agaala ha very very far. Oh, thank you. O nwere ihe gị nwa bụ onye nne na-amaghị nwata ama. Nwata mere gịnị ma? Gị na-elekwa anya na nwata. Gị na-ele anya na nwata. Gaa n'ihu nwaanyị ọma ka anyị nwee ike chịkọlọta ya. Na nke a si n'aka Comrade Grigori Chi Voice, ọ si na Grigori Chi daalụ na o sikwa na Owerri ebe a na-ekiri anyị. Ọ sị na ọ na-ekele anyị abụọ na ya bụ ihe omume na ọ na-ekele anyị abụọ maka ịbịa nnọọ na-ewuli mmụọ ha elu. Ọ sị ya bụ isiokwu anyị ji wee wụcha na nke a magburu onwe ya ị na-aghọta ya bụ mkparịta ụka na ọ magburu onwe ya. Ọ sị anyị jisi ike ndị ọma ndewo. Ndewo. Aha na-ekwe ha n'aka bụkala wee nwee ike dị mma ka ọ dị Igbo mere nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm. Jazie wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.
nwanne ikpe n'aka Echo FM. o jirila otu nkeji gata elekere isii nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 19 nke ọnwa ise afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'aka ndị uwe ojii steeti Ọyọ akparala mmadụ 6 aka ha dị na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti ahụ. Ị ga-anụrụkwa n'otu nwoke ọwụ ji otu afọ efe ala nna anyị onye kọpa ejirila mma magbuo nna ya na Abuja. Ị ga-enwekwa ohere nọrọ na Guardiola adịla njikere ịkpara mgbomgbo na mgbomgbo ya si n'otu egwuregwu bọọlụ Manchester City pụọ. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii steeti Ọyọ apụtala mee ka ọha na eze mara na ha penwụrụ na mmadụ 6 bụ ndị aka ha dị na ntọrọ ahụ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ ya na ogbugbu egburu mmadụ 3 n'otu ebe ọwa ma dịka Ahọrọ Esiele dị na kansụl ime obodo Orire nke steeti Ọyọ. Ọ bụ onye otimkpu ya bụ ndị uwe ojii steeti Ọyọ bụ nwa amadi aha ya bụ Ọlayinka Ayenlade bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ayenlade kọwara na mmadụ 6 a ha nwụchiri n'ugbu a na-agbara ndị uwe ojii steeti Ọyọ ama gbasara ka ha ga-esi anwụchikọ ndị otu ha aka ha dị na nke a. Ya bụ mmadụ 6 a ndị uwe ojii steeti Ọyọ nwụchiri ka ha kọwara dịka ndị ntọrọ mmadụ aka ọrụ ha bụ ịdị na-atụpenye ndị otu ha azụ. Ndị uwe ojii steeti Ọyọ gara n'ihu kọwara ọha na eze na ha nwụchiri mmadụ 6 a site n'ọkpụkpọ oku ekwentị ha mere. Na nke yitụrụ nke a, ndị uwe ojii steeti Edo anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee mee ka ọha na eze mara na ha agaala aka ka egbepụrụ ndị ntọrọ mmadụ 5 ma zọpụta otu onye ọwụ ndị ntọrọ mmadụ tọrọla atọrọ aha ya bụ Jemila Ibrahim na-enweghị otu mkpụrụ ọkọkọrọ ya. Ya bụ ndị uwe ojii steeti Edo mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi onye otimkpu ha bụ Eno Ikuedem wepụtara ọha na eze n'ụbọchị taa bụ Tuzdee. Ya bụ akwụkwọ ozi kọwara na ọ bụ dịka ndị uwe ojii steeti Edo nọ na-epigharị n'otu ime ọhịa ọgwụ dị n'otu ebe ọwa ma dịka Okpege River Road bụ nke dị n'obodo Iyukwu nke kansụl ime obodo Edo North ka ha nọ nwụchie ndị ntọrọ mmadụ a ma zọpụta onye ahụ ha tọrọla atọrọ. Ya bụ ndị uwe ojii steeti Edo site na ya bụ akwụkwọ ozi onye otimkpu ha ahụ bụ Eno Ikuedem wepụtara ọha na eze kọwara na mmadụ 5 a ha nwụchiri gụnyere Nura Saminu dị afọ 24 bụ 24 years, Shuaibu Isa dị afọ 23 bụ 23 years,
Suraj Sabitu dị afọ 23 bụ 23 years, Yajubu Sagiru dị afọ 23 bụ 23 years, na Oseni Abdullahi dị afọ 26 bụ 26 years. Ha gara n'ihu kọwaa na ndị ntọrọ mmadụ a ka nọ n'aka ha ka ọ dị ugbu a, na-emecharala ha nnyocha na-eme ha na a ga-adọkpụrụ ha gaa ụlọ ikpe. Ka nke a na-ewu, onye kọmishọna ndị uwe ojii ya bụ steeti Edo bụ CP Monde Agbonika eburula abụ ekele ha ka gịnị bugara ndị uwe ojii kpara mkpamkpa ma gaa n'ihu kpe ndị steeti Edo nkwa na ndị uwe ojii steeti ahụ ka dị nnọọ uchu n'ọrụ ha ibu agha megide ntọrọ mmadụ na agba osu aghara dịgasị iche iche na steeti ahụ. Onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar akatọọla ya bụ ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ ya na ogbugbu egburu ndị Naịjirịa aka ha dị ọcha na steeti Katsina. Atiku gara n'ihu kọwaa na nke a bụ ihe ngosi na ala anyị bụ Naịjirịa na-agba ọbara n'okpuru ọchịchị dị ugbu a. Atiku site n'ọnụ nnukwu onye enyemaka ya n'okwu gbasatara mkparịta ụka bụ Frank Shaibu kwuru na ihe kacha agbawa ya obi bụ nchapụ isi ndị oyi ọha egwu terọrist chapụrụ otu onye nkụzi ọwụ na steeti Ọyọ. Atiku kpọkuru ọchịchị dị ugbu a ka ha gbapụ ya ọsọ zọpụta ndị a atọrọla atọrọ na steeti Ọyọ tupu ya bụ ikwe ekele efe nku aka. Akụkọ a nụrụ ekwuola na otu nwoke ọwụ ji otu afọ ife ala nna anyị bụ onye kọpa ejirila mma ma nna ya bụ Adimike Godwin ugboro 3 ma gbuo ya, ozu ya dọrọ. Ya bụ akụkọ a nụrụ kwuru na njinji a jiri dịka nwoke a ji otu afọ ife ala nna anyị na nna ya ahụ na-enwe esemokwu n'ebe ha bi na Guzape dị n'isi obodo anyị bụ Abuja. Dịka akụkọ a nọ na-eke achịcha n'isi obodo anyị bụ Abuja, ndị nta akụkọ kpọtụrụ onye oti mkpu ndị uwe ojii na ya bụ isi obodo anyị bụ Abuja bụ SP Josephine Ade ma jụọ ya ma nke a ọ bụ eziokwu. O kwuru na ya bụ akụkọ mere eme, na ọ bụ dịka o mere ọtụtụ oge ahụ sọrọ nwoke a nwa ya nwoke magburu anya mere ndị uwe ojii steeti ahụ ji wee siwe imi n'ala ma chọpụtazie ihe ya na agbọ lọrọ mere ozu agbọ ji wee tọgbọrọ. Dịka otu pati APC gaji ime ntuliaka elu praịmarị ha n'ụbọchị Wenezdee echi na-abịa abịa maka ndị ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa gọvanọ na ntuliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027. Gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak akpọpụtala nwa amadi aha ya bụ ambasadọ Abdulfatai Yahaya Seriki dịka onye ga-eburu oche ma ọchịchị pụọ. Ya bụ gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak ji aka ya mee ka ọha na eze mara maka nke a n'ehihie ụbọchị taa bụ Tuzdee n'Ilorin bisi steeti Kwara. Ọ kọwara ya bụ ambasadọ Yahaya Seriki ọ kpọpụtara dịka onye ga-azụtanwu ihe ọ tụrụ ya n'ahịa site n'inye ndị steeti Kwara ihe ha chọrọ. Akụkọ a nụrụ ekwuola na onye nkụzi otu egwuregwu bọọlụ Manchester City bụ Pep Guardiola ga-akpara mgbomgbo na mgbomgbo ya si n'otu egwuregwu bọọlụ Manchester City pụọ ma kụm bọọlụ nke afọ a bịa na njedebe. Ya bụ akụkọ a nụrụ kwuru na ọ bụ na akụm bọọlụ ga-adị n'etiti otu egwuregwu bọọlụ Manchester City na otu egwuregwu bọọlụ Aston Villa bụ akụm bọọlụ ga-ehi odo n'ama egwuregwu otu egwuregwu bọọlụ Manchester City bụ Etihad ka ya bụ Pep Guardiola ga-anọ fere otu egwuregwu bọọlụ Manchester City aka ikpete mazụ bụkwanụ nke ga-eweta ọnụ na afọ 10 ọ nọrọ n'otu egwuregwu bọọlụ Manchester City na njedebe. Ka nke a na-ewu akụkọ anụkwara kwuru na onye bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ Leicester City na otu egwuregwu bọọlụ Chelsea bụ Enzo Maresca ga-abịazi buru oche dịka onye nkụzi ọhụrụ otu egwuregwu bọọlụ Manchester City. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na kemgbe ya bụ Pep Guardiola sonyechara otu egwuregwu bọọlụ Manchester City n'afọ 2016 gara aga site n'otu egwuregwu bọọlụ Bayern Munich na ọ mabutela iko 20 trophies bụ nke gụnyere iko Carabao Cup, iko FA Cup, iko Premier League na iko Champions League. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma agbacha o
asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kpụrụ n'aka ndị uwe ojii steeti Ọyọ akparala mmadụ 6 aka ha dị na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti ahụ. Emekwara nke ịnụrụ n'otu nwoke ọwụ ji otu afọ efe ala nna anyị onye kọpa ejirila mma magbuo nna ya na Abuja. Emekwara nke ịghọta na Guardiola adịla njikere ịkpara mgbomgbo na mgbomgbo ya si n'otu egwuregwu bọọlụ Manchester City pụọ. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị ji nwayọọ chịkọba ya bụ akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na Nwaada Clara nwoke ọcha ga-alọghachi bịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị.